So father, kende bunda kidnapper unu? Onde Igbo kode Fulani? Onde Fulani. Okay, ihe anọ n'ime ọhịa bụ ka ha kidnap ndị mmadụ. Na-anara ha ego. Okay, n'afọ. Each person 50 million ka unu n'afọ. Ndewo oge onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ndị otu ọrụ nchekwa Eastern Security Network ESN n'aha nkenke anapụtala ụmụnne anyị mmadụ anọ bụ ndị nke ndị eke nwe ọhịa bụ ndị ugwu ji ịtọrọ mmadụ wee mere aka ọrụ n'ala Igbo tọrọ wee banye n'ime ọhịa. Nke a mere n'ime okpuru ọchịchị Ọnịcha nke nọ na steeti Ebonyi, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ndị ọrụ nchekwa na-ajụ ha bụ ndị anapụtara n'aka ndị ntọ otu ha na ya bụ ije si wee mee. Dịka ha siri kwuo, ha sị na ha bụ ndị ntọ na-akpọburu ha na onye ọbụla n'ime ha ga-eweta akatamkpa ego ha ka nde naira 50 bụ 50 million naira n'olu bekee tupu ahapụ ha ka ha lawa, mana ụfọdụ n'ime ezinụlọ ha agbagharịwala ma jikọta ihe ruru otu nde naira tupu ha bụ ndị ọrụ nchekwa awee na ya bụ ebe. A sịla na Solex si kama lere onyonyo ya. But thank God. Kende rescue unu, Reverend Father. Ndị ESN. Yes, ka ihe na-agwakwanụ ndị ESN. Anyị na-ekele unu maka na ọwụhụ n'ụwa ndị Fulani ya abịa werezi obodo anyị ka obodo nke ha. Then na-emezi ka anyị ha Igbo Igbo. So anyị na-ekele unu. In short, unu Chukwu anyị na-afụ anya isiokwu. Ma ọwụ ya nke anyị agago. So father, kende bunda kidnapper unu? Onde Igbo kode Fulani? Onde Fulani. Okay, ihe anọ n'ime ọhịa bụ ka ha kidnap ndị mmadụ. Na-anara ha ego. Okay, n'afọ. Each person 50 million ka unu n'afọ. Okay, n'afọ father ekwego 1 million. Lee onye nke pastor ka ihe na-ediri ịgwa ndị ESN na IPOB. Ana m ekele Chineke n'ebe unu nọ maka na mgbe m chetara na Chineke nọ n'Igbo nwere mmadụ, obi kara m. O nwere mgbe o ruru mgbe ego dị m n'akpa chụọ aja n'ala si Chineke n'ala Igbo ka m nọ na onweghị ihe ga-eme m. Confirm. Ebe ọ bụ na ha anataghị m ya 5,000 naira fọrọ m n'akpa, m were tọgbọ na si Chineke na ebe ọ bụ gị bụ Chineke nke nwe ala Igbo n'ọkwa ala ka a mụrụ m na ndị mba ọzọ agaghị abịa bụ nọ n'ime egbuo m. Onye ke aha gị kwanụ my brother? Abụ m Reverend Demian Chukwubuikem Ogbu. Onye ebe? Onye Enugu steeti. Ndewo. My brother, agụnwa kwanụ ka aha gị? Ministering at Ọnịcha Igbo Eze. All right. Afọ m bụ Ejiofor Edward Oja, abụ m onye Mgbaneze ebe. So adị mecha jide ọfọ. Ejiofor ada atọ na-eje ife nwetara na-eje. Confirm. Ekene dịrị unu. Bụ ndị ole kwanụ? Yes, ekele dịrị Chineke n'ihi na ọ Chineke bụ ji anyị kwara ngwa ọlụ. Yes. Chukwu debe unu ndụ. Yes, ekele dịrị DOS Nnamdi Kalu ya onye yibere ESN si ka arụ kwụsị ka Fulani chụ pụọ n'obodo anyị. Anyị na-asị ka ndị ezu release ya ka ọ join anyị n'udo oge na-adịrị anya n'afọ Chukwu oke abịa ma. Yes. As you can see, the men are happy, the villagers are happy. Everybody is happy. We have rescued those kidnapped. We have rescued everybody. Yes, we have rescued them. The villagers are happy. Everybody is happy. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmara nleta isi eme ya dere ebumnuche gị etisihu ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka ịmara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka oji, ịmara na nke oji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma
Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịara m aka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.